ekwugodo ebe ndị gosili nwụrụ anwụ onye bido ọpụtakwali nwa ọdụbi na-agụrụ dịka ike na-eme iru egozi ememe onye chọrọ ije dịrị ya mmosi n'abalị mụọrọ agwa onye chọrọ ije chọba ndị ọgbaba agadi nwanyị a na-ekwu okwu n'ọbịa na mgbanwe obodo ọgbọ agadi nwanyị a na-ekwu okwu n'aja agụ mgbanwe ụgwọ na mgbọ ọwụtala dị ya ewe ọwụtala mmiri a na-emeli ibe mmanwụ ụgwọ ụlọ adazi na ada n'ọgbanụ mmanwụ àwùjọ ìlòwú ìbọnlẹ̀ mẹ́rìnlẹ̀ mọ́mọ́. Oyè máa wùjọ ìlò ẹgbẹ́rẹ́gbẹ́ ìbùkún Ana máa dúró. Ọ̀pọ̀sí wọ́n ní ná wọ́n ní mọ́ jí ka ibẹ̀ ní bẹ́bí ibẹ̀. Eze jí lè dùn. Onye ji abụ nye nwanche eziokwu nwanche a na-adịrị. Ebube agụ nnekwu ewe egwu atọ egwu ewe ilibe na-ebube dịka ewe ndị anyị na-agba iwe nwere egwe biri ịwa nabasigokwe ọrụbi na egwu ike akọ isi mụbụ nwa ndị ọmụ gburu kọ ndị dị ezigbo mmadụ obere nwachukwu na mmalụ dị na Port nwachukwu na mmalụ dị ya wee Sherman Yus ndị nọ kwalite Sherman Yus nwa ọwa nọ na nnọọgba na ego na ya wee awụwa ya Ọlọ́bí lágbo ọ̀yẹ́ lẹ̀mọ́ ọ̀dọ́dọ́ lọ́yẹ̀ jáde ẹ̀mọ́ ọ̀yẹ́ nígbó ọ̀yẹ́. Ụmụ ọ̀sẹ̀ emebi isiwo egwu egbere si isi. Wọ́jọ́ bido ụmụ ọ̀sẹ̀ anáwó egwu ọ̀yẹ́ na-etibi ilu. Egwu mmanwụ na onye nwụkọta olugbo ọlọ́bẹ̀ bụrụ obi isi. Jidekere na-egwu na mmanwụ ụkwụrụ ọgbọ. Mmadụ lụkọta ọlụ ọgwụ ọlụgọ mọ̀fúnì. Ìkọ́lọ́dà náà wà náà lè nọ n'egwu. Onye mụgbọ mmadụ na-abịaghị mụ mba náà wà ní mmanwụ ụkwụrụ ọgbọ. Wọ́sọ̀ otu egwu bi ya wee. Wọ́sọ̀ otu egwu náà gbadiri egwu mmanwụ bịaligbu. Eze Chinedu mmadụ mmanwụ na-agbakọrọ egwu. Ọsọ dị ebube dị n'ọgba egbe. Wọ́sọ̀ otu egwu na mbọ, dịka otu egwu dịka atarị n'eze. Gomodi mú ìfẹ́ na-eme n'ime wíwúzi ibe n'ezi. Ọzọ otu egwu bi ya ewe. Ọzọ otu egwu nnọọgba bi ya ewe.
Mmadụ bụ na mmanwụ gbajiri na-ebu uche ndị nnọọ. Ugelegube na-agba ụmụnnụ na-ebi ya. Oke osisi na n'ime obodo ụmụnnụ na-agba. Amaligo m ka nke we haven't reconciliation. What was in our deep global? We haven't reconciliation. I got broke. That's what it did. I got cut away. What was in our deep one? Papa can't need me a single one of our just waiting. I'm gonna education is enough for the poor. Well, in the while you have to be the one of the Lord is enough for the poor. Now then, tell a level to go. Tell a level. One man so big when you get to the top. That's a big one. I'm here to be one. That's a big one. I can get a leg. What is our good Nigeria? Can you could not talk about yet the
It was your
Tinubu president Nigeria.
ọzọ nwere ibe prezidenti Naijiria bịara Anambra awụwọ dị n'ime ya wele jele gị n'ijele aja ije ekwe bụrụ ọdụ ka ime bụ nri